koma. Ebunye yenu. Si ajire koji na aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kene n'eza. Eza negade. Eze-Ana Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na Oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye mmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye mmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị front and back, ndị ochie ga-adị front and back. Front ya sikala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọfọ and different types of ọfọ enwere. Gee ntị ma gee ntị nke ọma. Ọ bụrụ na ị chọrọ ịma ihe gbasara ọfọ, gee ntị. Ahụ na ngwụ na nkwụ na-adị maka na-esi n'oru. Maka ndị bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, dịkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, agwara m gị isiokwu anyị ji bịa. Yes, mana ọgwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Ọktoba ka na-aga n'ihu. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa Ọktoba. Chụọ aja dị iche iche. Jee na mmiri bịakwa na temple chụọ aja to entities of powers. Then ụkwazi eburu emesara aka. Ndị niile sonye na aja nọ na WhatsApp ga-enweta ihe onyonyo ya bụ nchịkọta na WhatsApp. Ịma na ya anaghị esho ihe ọrụ na social media, so don't expect to see it here. Yes, ya bụ aja ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the sun, maka na ike Chukwu zugoro ụlọ ebe niile. Then ndị na-esonye bụ na ya bụ aja mmadụ ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ na ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja. Ndị mmadụ ebukubegoro nke ọnwa Novemba. Fact, o nwere ndị bukugoro throughout the year. Yes, to interest you to know, na November ọnwa na-abịa ka ọ ga-eme exactly 2 years anyị bidoro ya bụ aja. And I can tell you, no one ndị na-esonye na ya bụ aja since that time ruo now. Ọ bara uru ka m kọwalụ gị ike dị na aja a na-achụ n'Igwe, maka na Igwe bụ ike. Then
ihe nchọ ka nkụwazie elu gị bụ na ọ bụrụ na ị mata na igwe bụ ike ọ ga-enyere gị aka ka bụ ọkwa ihe amadebe. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then ọkwa ọzọ dị mkpa, ọ bụrụ na ị na-esonyere m site n'eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ kịta, ị chọrọ ịnụ ya ọzọ, ma ọ bụ na ị chọrọ isendịrị ya onye ọbụla, share ya, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Ị ga-afụ ya, ị ga-afụkwasị nkụzi ndị ọzọ dị iche iche nkụzigo n'ọdịnala Igbo over the years. Anyị nwere over 1000 lectures n'ebe ahụ. Nke a bụ ofu. Nke ịbụa, ọ bụrụ na ị na-awọchị anyị site n'eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na chanel a bụ eziokwu TV, mana ị chọrọ ịwọchị ya ọzọ maọbụ ishare ya ndị mmadụ, ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu movie productions na YouTube, ị ga-awọchị ya. Ọ bụrụ na Igbo film Nollywood movie, jee na eziokwu TV Nollywood movies, ị ga-awọchịkwazi ya. Yes. Then echefukwana na ị na-awọchị na-eshi ya na ndị mmadụ, na-agwa ndị mmadụ eziokwu na ihe niile na-amụta na nkụzi anyị na-anụ. A sị nke ị na-eme nke a, ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. A gwara gị na nkụzi anyị ji bịa taa dị very unique and must change your life ma ọ bụrụ na i pay adequate attention and apply it. Isiokwu anyị ji bịa taa, anyị sị na anyị kọwara ndị mmadụ ihe wụ ọfọ. Yes. Mana before m gaa n'iru, ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ na anwụ ọbụla, ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa mmiri enyi, ma ọ bụ na o nwere meseji ọbụla, ajụjụ ọbụla dị gị mkpa ị chọrọ ịjụ m, send alụ m meseji na WhatsApp nọmba. Nwekwazịrị ike ịkpọ akpọ, mana ọ bụrụ na ịkpọ akpọ, ọ bụrụ na m respond, na m enwere ike pick my PA will pick it. The WhatsApp nọmba bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Gịnị bụ ọfọ? Ọtụtụ ndị mmadụ na-anụ ọfọ mana ha aghọtara ihe o mean. Gee ntị ma tọọ ntị n'ala. Ọfọ bụ a sacred tree. Ọfọ bụ a sacred tree. Dịka m si wee gwa gị, what you don't know is only a mystery to you. Mgbe Chukwu okike kechara ụwa, o nwere trees, plants na-attract elemental beings on their own because of n'ụdị Chukwu si ka ha. Akpọrọ ndị ahụ sacred trees ka mmadụ ofu a. O nwere some flowers, ụda mgbe anyị dị n'ụmụazị, o nwere some flowers na-abụ ha na-etolite, o nwere oge ha ji ekupụta sweet fragrance, isi ụtọ. Ọ bụrụ na ha bido ha na mewa flower, sendịba wepụtawa data isi ụtọ anwa, efu butterfly na ụmụ ahụhụ dị iche iche, they will keep coming to that flower. O nwere ihe na-eme na mmụọ mgbe ama na-eri ama, mana ihe iji mara atụ bụ na n'efu ka flower butterfly na-abịa, fụ ka other insects na-abịa na ya flower. E nwere exchange of radiation and power. Etu ahụ o si nwee the ability attract all those insects and butterflies to that flower. Etu ahụ ka o si attract powers. Ihe ji were nke a mara gị atụ bụ ndị ma nkụzi mana nna ala ka iji ihe ma wee mara gị atụ, meji ihe mara, maka na mmarụ gị atụ wute ihe mara ọbara uru ma aghọcha. So etu ahụ ka esi nwekwa natural trees. But those natural trees are sacred in nature because they attract unseen forces, natural forces to itself. Kamalugat. Ọ bụrụ na iweta magneto, iweta plastic or paper closer to magnet, it will not magnet it. You know why? Now the component of that magneto
has nothing to do with what they are presented. Here no similarity, here no compatibility, so it will not attract it. Yes. Mana if those sacred trees, this secret, they attract sacred beings on their own. Sacred beings normally dwell in those sacred trees. That is one. So you have to check those sacred trees, not in our midst. Because we need the elemental beings, we need their assistance, we need their presence. So one of the sacred trees. I will mention few of those sacred trees so that whenever you come across them, you know. One, ofor is one of the sacred trees. Yes. Ofor in the yes, I'm a new way my out of the ofor. Ofor in the Kubu, Indian Afia Ban, leaf and you have no one has in the one ofor. I didn't wait chicken. This side I didn't use carrier and then we say they use carrier more. I say chicken. The Anambra use more of it, but nowadays we use both. Now, that OCC I want of 3 no. However, the seeds of that offer is eatable. Now, I say chicken. Now, what I'm telling you is now, minus of and one other sacred trees. We call on a honor. Makade can always can move. Yenja like a quality of a spiritual control the physical. Yes, and I keep telling you that before anything will happen in this gross material, this physical world we are seeing, it must have taken on form in the spiritual realm. Makana obi go mmiri dem says, mmiri na-ebu ụzọ kwa ka ọnụ ubi. Yes. So n'ihe na-ebu ụzọ have mere amụọ before omepụta. Now ihe na-achịkọwala gị bụ secretaries a ofor 3, ọjị 3, enwere ngwu, enwere ogilisi, enwere akpụ ọkalete, nwa akpụ ndị ichie. Akpụ ndị ichie ọ akpụ abụọ that big tree na-ara afụma with your environment. O nwere ike ọ na-adị as mighty as anything. In fact, o nwere nke mma mgbe anyị dị n'ụmụazị. No matter what the mkpe sọrọ bụrụ n'ịgba, your hand can never go right from another person. All is so huge. Mana ị na-anya n'elu the leaves na-adị ka akpụ ịma, this cassava ịma. Yes, onye ka a na-akpụ akpụ. O nwere ebe ị ga-afụ ife ebe ma ọ dị akwa white. Ihe ọpụta na activate go the veins there. Ọmụọ ka ọ bụrụ. Then o nwere nke ya afụkwa ka a na-afịkwa ahụ ịfụ nke ahụ ọ dịkwa the same thing. Mana ogwu ga-adị n'ahụ ya. Nke a ka a na-akpọ akpụ ndị ichie. Those are mystery trees. So how would sacred power, because on their own they attract those natural beings. They dwell there. Obrona can try to make a farm and actually concentrate time more of ofor. That ofor 3 abo all the sacred. Ofor 3 abo ihe ndị nna nna anyị ha ji ekwubi okwu. Makana mgbe ọbụla a na-ekwubi okwu ọbụla ekwubiri. Makana there is power in spoken words. Now, okwu ọbụla ekwubiri na mmụọ nwere ike sienu. Then any is can use that sacred power, that sacred tree, we see lawyer, we see offer. Ne to I see so shall it be. Akwena na he me hear akwena no one sound don't they produce. It produces sound. That sound that one they produce. Sound abroad narrative. Let me tell you one thing. Only for the region mama alpha. I believe in how call maka light and sound. Light and sound. Don't worry, go one in go maka that religion. Yes. My hand you go okwu maka sound. So sound nwere ihe ọ na-arụ na mmụọ. Ọnya bụ the essence ndị Igbo ji abụ a na-akwa akwamozu ma onwe ihe a na-eme na mmụọ. A na-agba mkpọ n'ala. Mkpọ n'ala ahụ ihe a chọrọ ebe a abụrụ the flame. Ihe a chọrọ ebe a bụ the sound. Yes. So more than it is that sound one n'ala. It
propels that particular agreement into the unknown world, into the spiritual world, so that the spiritual world will bear witness that today we have in agreement reach so particular thing, a seal. ịma na ọ na-abụ mgbe ụfọdụ a na-eme some art ndị mmadụ aghọta the spiritual meaning attached to that particular art eche na mmeghere ịmara a na-eme ihe ọdịnala ọ dịka a na-emekasị emekasị ọ dịka onye ofeke nwere ike a na-ama mgbe ekere nkwụ ụkwa nwere ike sị ka ihe ndị a na-emekasị mana ana m achọ ịkọwara gị ọnya ka m ji na nkụzi m ndị na-esonyere m mmadụ ihe m na-achọ ka ntụli ọdịnala Igbo ka ịghọta ya. One of the reasons why ndị anyara ji wee rie ndị be anyị bụ na enwero klaasị enwero catechism class etu anyị si nwee mgbe anyị na-eje catechism na brokuzari ebe a na-atụsa nkụzi ọnya batara na onye Catholic stọch Catholic ihe ọ sọrọ mee nye ahụ ya last man standing have Catholic faith. You know why? Mkpụrụ ahụ akụnyebere anyị from catechism classes and brokuzari ọ bụ ọta nchara ọ fịara ahụ convince a Catholic most difficult thing carry other religion maybe following by maybe ndị Anglican ndị gara akpa. So, mana ọdịnala Igbo enwere such catechism classes when during the time of our ancestors. So they pass their information mouth to mouth, mouth to mouth. So ndị ọcha amarago our lapses. They have bidozie nke ha by documenting their own and catch it from young, catch it young. Whereby before onye a na-eru adult, ekwa ya ọ bụrụ nyekere foto onye kwechi ọ dịgo solid na teaching na nkụzi na ihe obele. So ọnya maka social media ka anyị ji opportunity wee na-achọ ka anyị kọwara ndị Igbo ihe gbasara ọdịnala maka na ọ bụrụ na mmadụ mata uru ihe ahụ ọ na-eme bara bie ga-esi ike because ọ ga-adị convince. So onye ka m chọrọ ịkọwara gị now sound ahụ ị na-eproduce bụ agwara gị na ọfọ has been in existence thousands of years na Igbo. Ọnya maka abịa na n'olu oyibo enweziri modern version of many things. Onye kpatara na agreement ife a na-ebe enwere agreement maybe land agreement or whatever a na-enwe ya na-akpọ deed of conveyance. Asa anọcha those agreement ị na-afụ ifu sticker na-akpa seal na-adị red a na-amado na agreement then assign on top of it. Ihe ọ pụtara bụ na ihe niile emere has been sealed. Ọ bụrụ na court o nwere something George na-eyuzu n'aka bụkwa staff of authority. A gwara ngana ọfọ nwere different types of eziokwu different shapes. So don't see ebe ọ nwere nke gọọmenti na-enwe different shape but he represent that ọfọ. But this one is now modernized in maybe in a government form. But what it means staff. Onya kpatara o ji abụ machi ihe nyocha ka nkụwara details about ọfọ. Ha gwara ngana ndị Igbo na-eji ya esiri ọgbụgba ndụ. This is what we agreed socially be akwena. That sound akụrụ na to carry that agreement into the spiritual realm so that ụmụ mmụọ ga-abụ yes we had the day this agreement was sealed. Yes. So mana na ebe ndị ọcha nọ na usoro gọọmenti George pronounce guilty or say, and I quote, or say, before the based on the evidence before this honorable court, I, Justice so person, hereby rules, or go the rules, so person have been sentenced to 10 years imprisonment, or what that staff yawa, boom, or koya, or ga to this not get pronounced sound. Yes, or ga get pronounced sound. So sound that will pronounce bụ ka mmụọ na mmadụ wee nụ ya. Yọtara ya o metazie court arise ya. Yọtara ya dị ya. So ihe na-achịkọwara gị bụ gọọmenti na onwe mmadụ importance of sound. Ọ bụrụ ihe a ga-eme na nzoro m. Etu a ka ọ dịkwa ka nwere National Assembly ma House of Assembly. Ọnwụ na ọgụcha ọgwụ sị ndị those who believe in so things say I go yes, I go. They disagree, go nay. Yes, okay. This among these two groups, ndị nke win usiri
I will not the knee or say the knee have it. I want her eye or say the eyes have it. Put your that thing now. I said at the house have you. So here that what they have okay, what are the power of that offer? Forget your shape one I got material in care. Whether more like a hammer. And he heard him I will know something a heat. Then okay, man on ordinary. We hear now we hear the grow to robo now ordinary. Man and the government now have ha modernize ya ya na ụdị nke ha ghọtara ya mana ihe na-achịkwarụ that mgbe ọ bụla nna nna gị ha tiri ọfọ enwere nkwekọrịta ekwekọrịta ha wee decree social EP si ọfụna ama ndị ghọta gị ihe ọfọ onye akpatalụ na adịwa bụ mmadụ bụ onye Igbo ga-ama anọkịta discard ya those good agreements ya forefathers nwelụ gbasara ọdịmma ezinụlọ be nna gị kere nkwekọrịta ha kwekọrịta ọ bụrụ na gị na ndị Igbo na ndị okenye nọrọ na-aga ọjị ịfụ nọ ndị Igbo ndị nna nna anyị ha nwere ezi ebumnobi maka ezinụlọ anyị dị iche iche gịnị ka ha na-agọ n'ọfọ Chukwu okike o were ọjị okene Chukwu okike kene ndị egede kene ndị mbụ kene all the spiritual forces kene the ancestors o wee kwuba okwu wee yewa biko o kenecha ha tuwe mmụọ niile ndị nna nna ya afa otucha ha afa praises o wee yọọ biko na ya bụ nwata na-asa ahụ n'afọ ebe ọ bụ na ya si mejọs bido segbalụ ọgụsi ọfọ anwa obido gọba ọfọ ogologo ndụ na-arụ isi ike gọba ọfọ maka ezinụlọ si na ezinụlọ be ya na ọ ga-amaka ọnụ ha mma si na ana ngwuru be ya na ọ ma achụ ụkwọrọ ha n'oyi na ọ ya egbo ụkwanụ ha n'ọkụ ọ na-aga ọfọ na ha ga-adịkwa dịka echi maka na echi ya dị agwụ agwụ ọgọba ọfọ wee sị na ihe ọma na-eme na be ndị ọzọ ya biko ya mee na ezinụlọ be ya ọgọba ọfọ maka ụmụ nwa di ana si na ọ ga-adịrị ụmụ nwa di ana mma ọ na-aga ọfọ maka ụmụ nwaanyị a nụrụ n'ezinụlọ si na ha ga-ama ozuzu eke mụọ ozuzu orie mụọ ozuzu afọ mụọ ozuzu nkwọ ọgọba ọfọ si na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na biya ọgọba ọfọ dị iche iche ndị niile abụ good wishes of your ancestors ọ na-aga ọfọ si ihe ọma ha na-afụ na be ndị ọzọ na-ahịa afọ ya na ngwuru biya na ha ga-enwe ọmụmụ baa ụba ihe niile abụ ezi ebumnobi nna nna gị ha nwere maka ezinụlọ ha okwu bụcha ezi ebumnobi a o were ọfọ a tie na ghọtara ya mana na ụka bịara wee rie ndị be anyị amara aka nri na aka ekpe disenụ ndị ụka anwa ndị anyarị anwa ndị Britain anwa colonize Nigeria ọ ka ha colonize China colonize India ọ bụ na ịmara mana ndị China na ndị India sịrị don't touch our religion and belief just colonize us government wide they maintain their religion. That's why Chinese and Indians are fastest growing economy in the world as of today. Go and verify. Mana anyị bụ ndị eriri maka na nkụ dị na mba na-eghere mba nne. Ị na-eme expect ka oyibo man the culture and ihe niile o nyere gị ka iyi iwerekwu ya wee beat ha. It's not possible. They cannot give you what will help you to beat them. So you use your own tricks, you use your own nkụ dị na mba gị. But na Chinese show you some of these their technical books. They use Chinese language because actually, kuzi here technical wise, they use China. They had to come behind piano no China because that is their secret. Manaiwa, no vernacular, would it too. So here in America, I would go 5 to 4 or to the family 2 4 or 4 of where the man. Ụfọdụ sị na ha wetara Baịbụl wee mechie onye gwara gị ụfọdụ sị na ha wetara cross ụmụ ihe niile weta has nothing to do with the agreement nda nna gị ha were nke iwere tufuo ọfọ a bụ ihe bụ the seal the agreement ka iwere je mafuo I can tell you na mgbe ọ bụla ịmafuru ọfọ ịmafugo ezi ebumnobi ezi ekpere ezi echiche ndị nna nna gị ha nwere maka ezinụlọ a nya ka iwere je mafu gịnị bata iji mie eriri gị eri akụwara ọrụ ị ghọtara how things work ị mara na ọnkụ dị na mba na-egere mba na ọfọ anyị ji etufuo bụ ihe bụ nsogbu emechara wee kọwara gị maka nke mere na family m jee wọchị ya rejected staff ịghọta
ọfọ ya iji etufuo bụ ihe bụ nsogbu maka na ọnya wa ọfọ anwa bụ ezi ebumnobi anwa ndị nna nna gị ha nwere ka iwere jee tufuo. You have to restore it back. Yes, maka ezi ebumnobi a ha bụ n'obi bụ ka ọ dịrị gị mma. That ọfọ anwa osisi anwa eji wee seal that tenor. Ụmụ mmụọ wee sị social bi maka na ịma ọ na mgbe ahụ eji eji secret ọfọ emie mgbe ahụ etiri n'ala o produce sound ụmụ mmụọ atara eji use that secretary ọ bụrụ osisi ọbụla ka eji eme ọ ga-abụrịrị osisi ọfọ. Mgbe ahụ emere ha ụmụ mmụọ na ya bụ osisi anwa bụ secret ọfọ ha bear witness and all ha nwa bụ ndị ga-carry that particular agreement to the letter. Ịghọtara ya? Achọrọ m ka nkọwara ya maka ịghọta ihe mere onwe gị ma ihe ezinụlọ mere onwe gị. Ọ bụrụ na ụnụ so na ndị tụfuru ọfọ were ọsọ were ije ka ị na-anụ olu a gbaa mbọ jee wachie nwere ike inyere ụnụ aka wachie na ọ bụrụ na dị serious. Ịghọtara ya? Now ọfọ nwere size by size. Yes, but the size ọfọ amatara. Yes, chi onye ụwa mmadụ na-enwe ọfọ. Enwere ọfọ ndị ichie, enwere ọfọ ngwuru, enwere ọfọ arụsị, enwere ọfọ emere ngịnị. Ka mmenshọ nkwụsịdebe n'ụda gịnị ewe ọfọ emere ngịnị. Ọfọ emere ngịnị ọ bụrụ na ị mara ya jee na ma YouTube channel ya afọ ụbọchị m gosiri na YouTube. Ọfọ emere ngịnị bụ the tiniest of ọ na-adị very short. O nwere ike ịdị length ka akama. Yes, and don't forget ọfọ adịghị agbaji ọfọ agbaji. Ọfọ abụ aka na ọfọ na-eji aka ya disengage by themselves and far. Yes, so ndị anwa dị very short. Yeah, I use the shortest one of it na ọfọ emere ngịnị bụ na ọfọ emere ngịnị is ọfọ ị nwere ike ọ dị handy. Like ọ bụrụ na nsi na be m na-apụ nwere ebe ka nsi na be m na-apụ without eji that ọfọ. You know why? That ọfọ abụ ọfọ na emere ngịnị nwere onye mmegide. Before ijiri ya ọfọ ị ghara ịchọ na aka gị dị ọcha na ị na-etinye aka n'igbu mmadụ. Yes, ọfọ emere ngịnị abụ na o nwere onye imegide. Onye ọbụla sịrị ka ọ bụrụ gị na ya bụrụ ya na ọfọ. Ọfọ a ihe eji afta ka achasịrị ọfọ acha ihe ị ga na-emeziri dị ọfọ olili bụ ada egbusi ọbara. Ihe ị ga na-atụ ya bụ nzu tụọ ya edo tụọrọ ya nkwụ ọkụ. Ọfọ emere ngịnị ị na-eje mitụ na ụmụnna ma ọ bụ niile eje ebe anyị na-atụ ụjọ na-enwere ike inye poison. Iweta anụ ọfọ mere ngịnị anwa chọọ ose ọjị so ose ọjị alikere ịgba ihe ose ọjị alligator pepper itinye beside that ọfọ anwa were bitter kola aki inu bado ka nkọwara the spiritual strength of aki inu or bitter kola ọkwa ịma were bitter kola and aki inu put them closer to that ọfọ emere ngịnị even all the three things put together the supernatural power of ọfọ and the spiritual strength of alligator pepper and the bitter kola put together, my dear, is very formidable. He have a charm. He have natural forces. He bring it together. One day, Tia na bomb na one yaku, unless Father, one I can lot, imagine of course. Manaka the Anna, my dear one yaku with meeting. Kiss my saying our boss is a mitrum night, Jenna, but the only name bro. Yes, I'm Muku. Now, iji da ana ihe ndị a ihe a na-akpa gị. O nwere ụfọdụ ndị big man ya afụzuru onwe fa. Ị nwere ike ifu oburu obere pọsụ ọ na-ada ebu na ọ na-ati n'aba. Ọ nọ na miti ụmụ na ọdọkwasị ya n'ahụ nwanne nwere ife na-eme. Maka na ọ kwadoro akwado. Iji da ana ụgwọ iti ya o nwere ike yirigo jeans mana ọ dị n'akpa gị. Yes, enwere m ike yirigo jeans mana ọ dị n'akpa gị nwanne dị covered. So I wasn't a chair, my basar of him and get him on nation. Let me know. And I 45. Because I was in Chole Koala Gable, and we're all fond doors, so see, funny, Gusam mare. Yes. No one of fond, don't go for so, and I offer him and get it back. Like in Bench Desam, and people name them to fire, I did Guseo. Fire or for J. On where Barbary be. Ikuche eziokwu debe na ala tụcha ya nzu ikwu ha nakwa etu a ka isi wee mmalụ na ihe a bụ eziokwu dị na ya kwuchi iti ọfọ n'ala weda ma ha ekwe ma ọ na ha ekwere gị wee za na were ọfọ tii na naba ihe onye metara were isi eburu. Yes, ọ ndị ikwu nne
mmadụ na-enye mmadụ then like ụbọchị nchireta ha na-eme bụ ofu nke a na-ebuso ọbara ofu nke a na-ebuso ọbara nke a na-ebuso ọbara bụ nke ị ga-eji wee na-eje n'ihu ala ya na-aka ọfọ then abịazi nwezie ọfọ ndị ọzọ ọfọ nwere aka na ọfọ nwee mgbọrọgwụ ọfọ aka na ọfọ wụ the branches of ọfọ those tiny ones ị na-afụ a na-eticha na na-alụ spiritual work ndị ọzọ yes mana the mgbọrọgwụ ọfọ wụ the root ka a na-adị ebu ibu ịghọtara ya a na-aka abụ ya aka abụ o nwere obodo ị ga-eji ifu ebe nwere ukwu ọfọ ifu na activate ifu onye na-egwusara ya ọbara onye abụ aka ji ọfọ a nọ n'ukwu ọfọ awa echi ịwara ọfọ ịbịa gwa ya ọ gwaghị ihe ị ga-eji wee bịa iweta dozi ma ji ma ọkụkọ ma ihe niile dị ọkụ sụchara iweta ya ọ wanyezie gị ọfọ ahụ ọ wanyere achaghị ya acha maka na m ga-activate God spirit nọ dị ya mana ọ bụrụ nke ị gotara n'afịa ị marụ na anụchacha ya maka aka ndị bụ ọrụ akwụmụchụ nọ ntọ metụrụ ya aka sofa a na-egbuziri ha n'wuzi time ọchake mana ịchọọ nke a chagara acha oredi then you made the needful so ọfọ nweta sizes by sizes based on ihe chọrọ iji wee lụ yes so mana ihe m na-achịkọwara eji m n'aka na ịghọtara ihe ọfọ then ọfọ a ga-abụ ihe kpatara anyị ji eyuzu nnukwu ọfọ bụ na ọ bụ na onye nke arụsị ma ọ bụ tempụ ha ya enwe nnukwu ọfọ ya bụ ekwusi okwu tie na onwe saụndụ ọ ga-ekwu saụndụ a ka chọrọ ihe ọ pụtara bụ na ihe niile agụdo ihe niile ekwu so be it so ọfọ abụrụ ihe ọ ga-abụ ilecha anya ịkpọ ya na ihe eji ekpe arụsị ịkpọ maka na ịghọtara this is ihe Chukwu kere eke I can tell you n'ihe Chukwu kere eke Chukwu okike nyere agbụrụ ọbụla ife ha ji dị ebube ụmụ sekretaris a bụ ihe anyị wa Afrịka anyị wa n'Igbo ji dị ebube maka na ọnkụ dị na mba na-eghere mba mana mmadụ bịa agwa gị si gị were eji etufuo and ime ha na-eto a ịgba na ihe mgbe na-ebido you know why you cannot destroy what you cannot create onye ọfọ ọbụla ịfụrụ nwere ọta o representịrị ọ bụgoro na judiciary ije nke a na-adị ka ha ma jọji na-eyuzu is for them nke ndị ha additional assembly ka dịkwa with them so ọfọ ọbụla nwere institution nwe o nwere ọta nwe so whenever you discard that ọfọ you have insulted and discard the ọta nwe ana m agwa ndị mmadụ ụnụ eji n'aka ụnụ emetara onwe ụnụ ihe ga na-enye ụnụ nsogbu. If you are not to destroy what you cannot create, this is an altar built by your forefathers. And I can tell you, you know why I so much love ancestral altars? You know why? I have read so many spiritual books, and I can tell you, after reading all those spiritual books, both white man spiritual books, I have read all. I can tell you. I want to go about those spiritual books, so I'm going to surprise. Because if you don't know why we go about those books, yes, I still have some in my bookshelf now. But then I check while again. Ihe anwa di mere unu ji di ebube, that secret na anwa dị na bone. And mind you, those sacred altars ndị nna nna gị ha wubere. Onwero nke ha wubere with evil mind. Onwero nke ha wubere with evil mind. Ihe ọbụla ha mere n'obi ọcha. Ọ dịrọ ka agbụrụ a na-egbu mmadụ. Agbụrụ a na-agwọ ọgwụ ego. Agbụrụ a na-eme mpụ na ọtọ n'ọdị iche iche na-eme kidnapping. Ọ agbụrụ a na-eme ya. Agbụrụ ndị nna nna anyị ha enwere oju aja obi anwa. O nwere ite ọjị ihe ọ na-aga ọgwụ ogologo ndụ na-arụ isi ike. Ife akwakwụ na ife enwe gịnị ebe ihe akwakwụ na ihe enwe ma ihe jeneta ndụ anya ma ọ bụ ọmụmụ ihe niile abụ ihe akwakwụ na ihe enwe ọ ihe ha na-agọ ha adịghị agọ ka ha jee gbuo oke ite ma ka ha jee gbuo mmadụ. Ana m achọ ịgwa those ancestral so o nwere ihe ọ na-asị gị na nna nna gị ha ume ha nwa mere ọ bụrụ ha nwa ọ bụrụ ọfọ anwa dị n'obibe nna gị ọ bụrụ ọfọ ndị ichie anwa bụ problem. So onye na-asị gị jee buru ọfọ ndị ichie unu jee tụfuo ma ọ dị mụọ ya ọkụ na-achọ ịna gị n'iyi. Ọ bụrụ na ị chọrọ iso wee keta ngọzi si na ya bụ ọfọ just mee as right na-agara onwe gị yes kewara onwe gị ma a chọrọ iketa oke na
a na-egbe aha ya ekwuchi ọfọtụ ọfọ na asị ise a na-emegoro celebration. Don't get yourself involved. Ịma na ngozi abụrụ maka gị, but don't go and destroy it. Ị destroy ya na ịmara ịkpagbu nwa agụ aka n'ọdụ. Ọhịa m na-akọwara gị. Ọfọ dị very very important, maka na ọfọ a bụ okwu ọma ndị nna nna gị ha kwuru. Ọfọ a dị stronger than even your psalm. Those psalms ahụ a na-enye gị na ministry, Psalm 21, Psalm 35, Psalm this one. Ihe niile abụ psalm okwu David kwubiri n'isi ndị agbụrụ ya. Okwu David kwubiri n'isi ụmụ ya, n'isi ụmụ Israel. Mana ana m achọ ịgwawa ọfọ wụ ihe eji wee seal okwu ọma nna nna gị ha kwubiri n'isi ụnụ nwa, n'isi gị nwa. Ị hapụ ihe nna nna gị kwubiri n'isi gị ji wee seal ọgbụgba ndụ na okwu o kwubiri n'isi gị na ezinụlọ gị and descendant of born. Jede enwebi okwu nna nna onye ọzọ, onye anya kwubiri n'isi agbụrụ ya, n'isi obodo ya. Ife ọ na-eriri ya eri, onye ka nna akpọ oriri ahụ eriri ka nchọ ka nkọwala, let the bandage fall. Ana m achọ ịgwa gị, ọ bụrụ na ngwurube nna gị maọbụ na nna gị maọbụ na nna mụtara ụzara ụka, nwanne ọha destroy gị ọfọ. Because ana m achọ ịgwa gị na onwero ezinụlọ ọbụla enwero ancestral of nwero. Ana m agwa mgbe esi dị n'ukwu ụkwa, mana enwere ike ọ bụrụ na nna gị jere ụka maọbụ nna mụtara nna gị jere ụka, o jiwego ma white man religion wee were ụfọdụ be nna ya ma ụfọdụ n'opi unu. Ọ bụgoro na nna mụtara nna gị enwere ọfọ nke ya, enwere ụfọdụ n'opi unu ebe unu si bido. Ya ta ebe ahụ ije na be nna gị jụọ akịrị ebe gị opi unu, o nwere ebe a ga-asị gị na nna mụtara ụnụ na ndị be Okorie nọọ nna gị ha mụtara etu a, gwaghị etu a na etu akwụrụ si gbasawa, a ka na-agba opi unu. Enwere ụfọdụ dị ya, mana e nweziri ike ọ bụrụ na nna mụtara nna gị jewere ụka jee buru data ụfọdụ etufu na-agba nsogbu. Ihe o tufuru bụ na ngọzi niile anwa na ezi ekpere niile nna nna o tufu mezie dozo ngọzi anwa niile not continue. Ọ ka ịghọta ihe nna achị gwa gị. So itufuo nke dị adị, onwe ọkwanụ nke gị nwanwụ. O nwere ebe ọ nwere emebiri ọfọ ahụ na afọ mmadụ ka mmalụ gị ofu atụ bifọ mechie. Ọ bụrụ na ịma ịbịanugo na temple ma ọ na-ebịanugo na Oraifite, be very familiar with this our village, ị ga-enotice o nwere one of my uncle. Yes, it's my big uncle. I will not deny him because not is it. It's my big uncle. That is, now I want you to say no n'ubi. Yes. Mana mi amen. O nwere ụka bịa rie front and back. Ihe o mere owu. O wee jebe na n'obi anyị nwere den. On ya wụ the previous Eze-Ana. As I was growing up as a child. Nne ya megidere bụrụ the oldest man in my clan. Ọ ya bụ ọfọ anyị niile, nkuru dị na ọfọ arụsị anyị, maka na ọfọ arụsị anyị na-ebi ya as okenye, the oldest person. This man one day wee jee ebe ahụ wee mee nne ya abuse. Nne ya ka ndụ. After ka ọ na-afọ ọsọ ka nne ya jawa ka nne ya jụ. O mee the man abuse. After ka o mechara the man abuse, o jee buru ọfọ niile anwa wunye n'ọkụ. Munye ha ọkụ. Set ihe na-akụri obi. After ka ọ kụrichara obi anyị, me men nsogbu bido. As we speak now, ndị na-aga wetin data our side gara afịa mgbe ụfọdụ efia ka Ogbuefi Eze-Ana n'aka ọrụ gata ọkwụsị ofe na-emeta meteta nwere pụọ ọnụ mmiri na ụmụnna niile, maka na ha dọrọzie na ụmụnna nwere dị ha na-agụnye na-ezi nke ya ekpomego ịghọtara ya. Ya ji wee were ya ma atụ m na ndị na-agasara ya n'afịa. O nwere ihe ị megidere ihe mebie ọfọ. You cannot create it and therefore you dare not use it for anything which you cannot create. You can't destroy it. So after code destroys that, now also go bido. If I had a bido meme. So and then when tigata not done, where were my ancestors say na mmemme bi kemlu. No more na hamel munka I can tell you. Ihe nyere ha bụ ihe a ya emele m within 6 months. Mgbe sị na ọ bụrụ na unu mere m ihe within 6 months na mma alụrụ n'ubi befitting one even better than nke a ya destroy.
So mgbe m mechazi ha meelụ m ya wee lụọ ọrụ ha obi lụcha ya consecrate ya since my ancestors since na our previous obi has been destroyed and now na m na-welcome ha to the new obi onye bata that obi was consecrated ije na that obi ahụ ọ bụrụ ịbịago na temple before ihe afụ obi ahụ ihe afụ na-enwere marble ebe list the list of my ancestors down to the 5th generation. Onye amụtara onye a onye amụta onye a onye amụta onye onye amụta onye onye amụta onye onye amụta onye maka na that will be represented the seed of my ancestors. So I gave them new abode and they promised that since I have given them shelter that they will give me shelter in multiple fold, not only me but generation unborn. And that will be the chair nwere. Yes, but because of abuse of our that temple, unless no one was I name feast and I remember every new year, then I was here by now. Where my descendant unborn, that is many years when I must have gone a very long time. Magada now one or any of my child in my present God, I get that place because of destroying it. Now, I don't know what onye in many years. Maybe that will be our problem. Reason Bona that will be that supersede my clan will be. In fact, as we speak now, that is the only Obi standing in my clan as a whole. So that is where my ancestors about when I was hot. So I don't know any of my descendants unborn. But you are not interested. Do as right. In fact, you will go and young guy will be able. Yes. I want to somebody in a compound. See in a compound, mind their business. But my book dana idea and a maybe a niche, maybe a cabro local. So because he cannot create what you cannot destroy what you cannot create. Yes. That the day we consecrated it is done in open. We said good prayers for our own benefit and our children of God, and to the entire benefit of the entire camp. Is an act done with good wishes. When you hear the Zodiac, the same way your bishop, she general consecrated the cathedral. Oh, you on the question who do consecrated. When you want to be able to with a good intention, let his prayer or her prayer be granted. So here na check one again. Who are found maybe in a bone or through necessary. I will go to the nature. You don't want any benefit or any help from your ancestral forces. Good and fine. Then, but leave it. I can tell you, your ancestors will bring a descendant of that lineage that will come and carry that off. When they say no, I want to get mad. I want to get that my grandfather was a rich man during his time. Yes, he was so rich that the mother na be able to go some of them messes here. What are we go their descendants? What are they go to Pasala now? But you know we wealthy man because when I don't know wealthy, oh boy, that's all over catchy. I want to draw away the money and win on a be in them. So that my grandfather and also title holder. That and also title holder then made Dibia. Where we're off when my father went to for that. My father told me this story that he had been the young. Don't you go again when my aunt why then. I went to 40 or 4. Although many years, whatever is your JJ go off or one is good or 4. However, you might hear him. Although before I have one na old age, yeah, then the only regret whether they are I want to have an opportunity to change some of this because or shows that the sickness not before. Now, immediately you want Indiana is our move that also. Now, come was it Alpha Basalomo. Whoever not with that, my grandfather recaded back. Like the man recaded back when that offer he gave to my father was destroyed. And now it's okay. Since the offer has been destroyed, I will come back to reclaim that offer. And that offer is what I have reclaimed. Yes, and I can tell you, no family, who they were one offer would go behind.
And that is exactly what happened to my family. So immediately in watching all those family goodies started coming back. Have is to go in disarray. When you go disarray, I'm telling you, you'll be incapacitated. I'm telling you. Once you go and destroy them and make them make them homeless, because originally God Almighty allowed them to dwell in those sacred trees. And once you destroy them, make them homeless, my dear, you'll be homeless. When you cannot bomb for near now, bomb, you can get strange illness. I put here gonna have a buy in a man on a bump. And I watch them buy a good abata. Man, now, of illness and anaponia to ensure that he remained in the people's name. And when he cannot do feel strange than name and a family. When you can go on weekend. Where you can 110 or four. I ain't going to cannot get that arsenal with a kidney problem. Then go arsenal 10 million arsenal. If you don't wake a loan to Kajamaka, she have to spare one. A pump. That I can hold the sorrow and him will have the homeless. Take years in your own home. So in that one of Fanya, Esebonaki, they may be a water Bible. Because that Bible does not contain the wishes of your ancestors. It contains the wishes of the household of Israel. Be wise. A word is enough for the wise. Ofoku, when you might hear I can tell you. It's already there, Joe Copy. What a problem. Watch it, your phone. Keep it in a sacred place. Go your way. It's allowed. My voice has already loud. For me, my mission on earth is to tell people what they should know. I don't know why my ancestors and forces of nature assigned me, because when I came back and started to do this work, one of the days in the midnight, I have one mobile. Namobo and ordinary evangelist. I should remain in that line. And I even know. I don't care about whether my video go viral. I don't care. See, here if you social media I brought for money, social media money, because here Maria company. Before I even become more ordinary. I have been a limited man. I have been a limited man. Yes. I have been the first million encounter when I was 22 years. If you don't know. I registered my company Polanton Integrated Limited year 2002. Go and verify. Polanton Integrated Limited. I'm about the youngest boy when really rich. If you know that mortgage about me, yes. So I don't know about more than a Macago, Brago. And then name social media, I'm not on social media too because of money. I want to enjoy anybody go to Facebook. That I'm controversial and some money come again. Nande hand the marriage on end or go viral. Okay, I'm on controversial and I can say or go viral. Okay, when millions views, million views, you go away. Okay, I want to hand the market. I don't care. Only man or name which the entities of powers choosing to save through my voice. They will come across my voice, they will apply it, and it will work for them. Upon social media, with my presence now, almost social media handles, I know what I will put, I will say now, will go viral. Make out my problem. I don't even bother care whether Facebook or social media recommend my videos. I don't care. You know why? Because even the Oibos know that I don't talk what is with them. Do I care? I don't care. Hear them Babu Nuku Atago. Hear them Mumpa. Bonat, I have said it, and the only way once I said it, I have peace of mind. Because no more I always say me, see what you say. Like you ever ask yourself or even see me carrying Jota. I don't carry Jota. What I will do every day I will be told, see what you will teach. And once I'm saying it, you keep flowing. I can even talk 2 hours without looking at anywhere. Even when I was in charismatic and went on a Bible society, they say preaching at podium. I started to preach when a podium when the early 20s. At 22, any seminar diocese.
So a very tender domoga na podium. So that time, even that time, I didn't make jota. No, that time we had my brother Paul. Brother Paul was just brother Paul. Then he a teacher idea Basalo, so Basalo ten na lecture. Was he there to an seminar? Chikina. So his gift, bro, so naturally, so it was according to but I want that at the same time, they continue because it's natural gift. So obure go, we were in obure go because obure go social media. Into go social media, I'm not blessed CEO is making money, others are making money, all of them. Everybody want to do something that will make the person popular and trendy. I know what people want to trend. I don't want it. That's why you cannot even see me establish war with anybody. Yes, if I want to talk, I know somebody I will attack now, war will start and it go viral. What does it not already help you? Because I'm a million game maker. I'm a member of my call. But I have to make go. I might not be a billionaire, but money is not even my problem. My problem, what I want is happiness. So you're not going to then whether you take it or you leave it, it's their own problem. Their own cup of tea, or my own. So here Kuroku Tao Basalo for Obugoro Namaya Nebugi, or for the Ben Nagi, me maybe go and replace it. Once you replace it, I can tell you, your spiritual forces, they will not give you money. Yes. More money here we go. Ego will get tender. Ego will pepper. It's all around. Why didn't they get amazing? Oh, ego ya nwere isi nwere ihe mmụọ ga-enye gị iwu akọ na uche eji akpata ego. Onye ka mmụọ ga-enye gị asịrị ọgwa gị ji ewachi ọfụma nna gị ka ego bịa ka unu enu kwuru be overnight. Ọ dịrọ possible. Ihe na-asị gị wu restore ya restore the blessings. Ihe mmụọ grantere gị wụ promisere gị blessings, not money. Bịa gụọ Hosea 4:6 or say my people are suffering because of lack of vision and knowledge. Also not money. Once you apply vision and knowledge, money comes. So spirituality in the Kumakiabu, Abu Nime, more a bunyaba uche, Higaneme. And that knowledge. So that is it. So even when I answered my call, Mbatan, middle midnight, or some more Korean game, or some that I've been trained. Mujer will that training now over the years and we go so many books and many trainings. Mujer and all one day mother who have guess over there. No one a man can go behind. And that I got go many training, networking training, I got go many training, train almost many things. As a programmer, it's many training. So if you are here listening under the influence of my voice, you have not trained yourself. Pick up new challenges. Pick up new challenges and apply it and be consistent. Even if you are doing it and you are not getting immediate gain, you can work on again. That's why I love my friend John Cena. Never give up. Yes, I love him whenever I'm watching WWE. Never give up. Consistency is the key. One person said, called Foot and Shane, says, hard time never lasts, but tough people do last. Tough time never lasts, but tough people do last. So be consistent. Even if you are doing it, no result, keep doing it. Keep doing it. Keep doing it. Basically, say they are told you change many styles. But when they met some certain things, consistency over and over a time. You know why? If you keep doing something over and over a time, Ankusi eba je watch your for benagi. Onwa ajuji nwe na nkusi a send them message na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Na ha chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị asị nke ọma kamelon asị na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ asị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe kpọkwuo mmụọ onye na-eri oke n'ụbọchị taata bụ afọ onye ọbụla sị ka o mewe ụmụ tempụl ndị enyi anyị na ha karịrị ha ụnụ mewe ndị anwa ma ọ bụ onye anwa na ụlọ karịrị ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile
onye ike niile si n'aka ya ya gasị ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Ndị enyi m ndị soshal midia, ndị enyi m metara onwe m ndị YouTube na ndị Instagram na ndị Facebook, ọ bụrụ na o nwere meseji chọrọ isendịrị m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu personal, ọ ga-abụ WhatsApp message only. Send the message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gasị.